egwu atụrụ papa gị o wee welu mma bịa yi m egwu mụnwa eme ọdị Akwa elekwenye ga-akpọ ihe a kedu ọdị ndụ asọ ahụ ya obi ọra ka ọzọ n'obi gịnị na-ebido sef makwa na ụkụta ahụrụ m ya na be daa awele ngo na-ebu nkụ na-apakịrị ya nkụ ke nnọọ ya ga-akpọ ihe ka edishọ na nwaanyị ya nwebe ọkụ ya ọgwụ onye kọrọ ya ọgwụ ichewuola sị kemgbe ara mkpe ihe obi ọra eji ebi ndụ ya obi ọra werela ndụ ya sị menyemala ndị mma n'aka enididi m ego ọ naghị echechi o nwere ike n'idi ego n'ụwa ihe obi ọra na onyemala ndị mma n'aka ọwụ ndụ ya hapụ ihe ikwu ga-enwe onye kọrọ obi ọra ọgwụ mana ihe anọ na-eme na ọrụ ndị ọ na-arụ obere ọrụ ihe ọrụ anyị na-eme at least ka aka jiri nweta ndụ nnọọ obere ego tinye n'akpa mana ihe ọbịa ejọs nọ ndị na-eme ya one naira na-ana aghọtara m ikwu ndị ka ọ na-ebido sef ichefuola na ebe obi ọra si lọ ugwu Hausa ga-akpọga gị ihe ịkpa nwe ji akpa agwa nwedị ihe nwoji m dọ nwekpara ndị ka Hausa niile nọ ebe eme gị nọ enwela ka ị hụrụ ọrụ n'ezigbo ya mbụ enwela ka ị hụrụ chọga ego ka onye ara ọ ga-esi ego ka gị mkpa nwa sị gị were ma enweghị nwoji ndụ nwekpara biri ndọkpa o ji sọnwụ so hapụ obi ọra ivat obi ga ndụ ahụ gakwa ebe ahụ mitie ndị na-ebi disem ndụ so ele ha ị chọkwara na obi ọra gị na-anọrọ nga ajụ m ndị obe agbo mmiri ọhịa eji akpọ ya Nnenna ewo Nnenna obi ọra nna anyị ọ dịkwa mma ụlọ ya bụ ma nọ n'okwu Owere ya bụ nnụ bịa na-ejiba ihe m ụzọ oyi tiishi onye ọbụla afọ ndị nọ nọ nga mgbe m pụwara na tena na lokechi ndị na-apịta ịdịghị ubechi ụzọ oyiri oyi nke ọwụzọ ejechi eje ahịa ọwụzọ ejechi eje mmiri nna mashin fụma na-egwu ahịa ụzọ nne nna ị na-akịka je ka ebe ihe bụ ụzọ onye gawa ọkwa papa mekwara anyị Maazị Emodi bịara nga kpọrọ ndị uwe ojii bịa ha eburu papa pụwa o ndị uwe ojii ele ebe akpọnwụ ya jema ụlọ uwe ojii nke nọ n'ime ahịa nga Emodi kpụrụla mpa m ya na ahụka arụ n'ahịa ya wallahi if I ele ịgba ihe nna anyị ji farafara mma chụma nwa ọsọ ya gwanụ chụ werela mma ahụ gbuo otu onye ime mgbu akpaghara ha akọga na akọma ha ọzọ ele ịgba hụ ji akpa agbụduru agba ahụ ọmụzụla enweghị ụdị iwe ma ọwụ mba anyị ga-aba ngụgba a ga-akpọpụta mpa ha kwesịrị ịdị na-eche ụgbọ ụta anyị ga-esi gbapụta ya n'ụlọ mkpọrọ ebe ahụ atụ ihe mana kedu ihe mere na Maazị Emodi jiwuru onye nsogbu ọ ma ama na ala ahụ wa ala anyị na ala ahụ awụghị ala ya mana ebu nsogbu na-agagharị gba njọ gbagbuo onwe ya atụbọ m mbụ nne na ụzọla ya isa ka njikwa ya isa ite oke mmiri zocha ugbo ama mara ma m ga-aga hụ ya ụzọla badamụọ atahụ m eme ọdị ndị ntanwụtawụ ndị gọọmenti ọchị na nna ndị gọọmenti atahụ na akpa ọjọọ na akpara ahụ anyị jiri yọma nga ya ele ebe ọ ga-isi hụ nna anyị ya ha zọmala ọ ga-esi ole ahụ ya ha bịa zọmala ọnwụ ndị gọọmenti mere n'ihe na anyị ji nna yọma atahụ m ya ụzọla dịka m kwuru na mbụ mmiri gbachatụ m agago mara ma onwe ihe mana ya ga-ekwu
Can I no longer it doesn't change anything. But let's believe in God. I took us to be national. We nega them. Allah ya na unjiko. Okay. So bueno. Dede biko. Na yo kam na yo. Ka bapụtazie na papa m. Ụlọ ndị uwe ojii anyị kpọrọ ya aka. O nwere ike ịnọrọ ebe ahụ nwụọ. Chete na mpa m abụọzi nwata. Ọ bụ na onwe ihe mere ebe ahụ, gịnị ka a ga-akụkwa? Ama m na o mechọrọ gị. Mana gbagharị, o nwere ike ife o mere ya na-amaghị ama. Biko. N'alụ. Ife o mere ya na-amaghị ama. Etu anyị si wee kwu. Papa gị ji ewelu mma ka o wee gbuo mmadụ. Wee jee chụba ndị na-alụ ụlọ ọrụ ọsọ. Ọ bụ na ọ bụ na papa n'ọsọ, o nwere ike gbuo ofu onye ma mmadụ na-abụ. A dị eji mma egwusi mmadụ egwu. Ya nọ ma ihe ọ na-eme. Oge ọ bịara ebe a, ọ gwa m chere na m ga-abụ ihe ọ ga-eme m. Kwuo onye na-awụsa m ibe ndị ọzọ okwu. Mụ nwa na-enye anya. Agwa m ya na ọ mara onye m bụ. Kwasị ya ebe esi ewepụ akara n'ebe ala. Ọ kpacha anya welu mma jee chụwa ndị mmadụ ọsọ. Ọ ga-anọkwanụ nwantịntị oge na nga. Ka ọ ma na nga bụrụ ebe mmadụ ga-achọ ka ya nọdụ. Ọ ga-anọ na nga. Ọ ga-anọ na nga. Dede ihe ọbụla ọfụ na mee, ọ ka wụ nwanne gị. A na-asị na asị nwanne ada abụ n'elu. Nwanne ka bụkwa nwanne. Ya bụrụ ikpe a ga-ebupụrụ ndị uwe ojii, ya wụ okwu gbasara ezinụlọ. Ka anyị gbapụtagodi ya, ọwụ na ọ bata, anyị nọkọ dịka ụmụnne, nọkọ dịka ofe ọbara, nọkọ dịka ndị na-atụ egwu Chineke. Anyị nọrọ n'ụlọ ebe a kpezie dịka ụmụnne. Biko nna m ukwu. Obiọra ebe ikwu bụ eziokwu. Ọ dị mma ka anyị kpee nye n'ụlọ ka ụmụnne. Ọ bụ na papa gị bụ mmadụ, a ga na-ekpe ya ikpe ọchụ. Ekpesi enyi ikpe egbuo enye. Mana nke a bụ n'obu n'uche ka ya gbuo mmadụ. Wee chụọ ebe ọsọ. Ya na mụ egbu ya ebe ọ nọ. Ọ ma nwụ ebe ọ nọ. Mana ọ ga-atagodo obere afụfụ tupu ndupụta ya ebe ahụ. Ka ọ ma na eziokwu na mụ na ya bụ nwanne mana anyị ararụ. Ya nọkwuo nwantịntị na nga. Nkwe n'ife mere ebe ahụ, gịnị ka a ga-akọ? Ayọ ka m na-ayọ. Biko. Obiọra ayọgo m. Ihe anabazi ka nzuru ike. Oche gị ịyọba. Nabazi aka nzuru ike. Dede biko. Ọ gwara nwanne gị ka anyị ikwu ofu ọbara gị. Otu naanị nwanne ị nwere. Ọ bụ na ọnwụ ebe ahụ enweghị uru ọ ga-abara gị. Biko dede m. Ka anyị gbapụtazie ya na papa m nwere ike ịnọrọ ebe ahụ nwụọ. Ọ nwere ike ịnwụ ebe ahụ. Biko. Uru dị Chineke. Biko ka m chọrọ ịyọ gị. Achọkwa m ka nna ahụ na ị ga-ahụ n'ịlụ ọgụ ọzọ. Biko, eji m aha Chineke dị ndụ na-ayọ gị. Achọghị m ka nna ahụ na ị ga-ahụ na-alụ ọgụ ọzọ. Enweghị ihe eji okwu na ụka eme. Ama m ahụhụ ntara iji gbapụta gị n'aka ndị uwe ojii. Biko kwe ka m na-arịọ gị. Biko, ihe ga-emere m ugbu a gakwuru ụmụnna gị. Ekpesagorola m ha oredi. Gakwuru ụmụnna gị na ha akpa. Ka m rụta ga-esi setụlụ okwu ala. Ekwuo ya ekwuzima ya ekwuzima.
ejiri mma na ebe na ugbe na-aga alụ ọga nta eme mmadụ anwụ ịgara ya anyị gawa ịgbatị gbagọrọ biko kwe nna anyị akwịrụ na ihe nwa gị nwoke ekwu akwịrụ na ha okwu enwe ihe ejekwa na-eji iwe ọkụ eme ri akpa m shigwara agwa gị mbụ kpọkọ ụmụnna gị kpeziala m abịa kpee ya kpezie ya ma onye ọnwụrụ anọrọ udo biko nna anyị akpara agwa ahụ ịkpara ọrị mma nwa ihe eji okwu n'ụka eme mmụọ ọbụla ga-ewe iwe ọkụ agwala gị chi iwe ọkụ ga-ejelarịcha na mma papa ịnọla n'ihe mama m na nwanne m nwoke kwuru akwa oge gwara ya ma echetara m anyị nọ na ugwu Awụsa ihe na-ekwukarị akwa iso anyị mekwala otu ha na-eshi eme ebe ahụ na tigbuo ozogbo a na-edozi obodo kama akpa ara ha n'ute ohi na-ekwu ngwa uge berele na mgbagbu gosikwa anyị ihe ahụ ekụziri anyị kọta hụ na alụ akwa ọgụ taa kọwa bue mma mgbe a na-ebule mma eburu mmadụ isi an fara kokowa wannan ya bi wannan at the end of the day za su kashe mu ko ba haka ba haka ni adịkwa gị mma ịma na ala Igbo onye mama gị lụwa aka si na nna gị nyanwa bụ nna gị mama m gwa m na nna anyị na-azụli ya n'ugwu Awụsa ọnọdụ n'ugwu Awụsa wee baa polisi ọ na-asị na ọ dị ya ka ava papa anyị ọ bụ Ugboma mana amara m ma Ugboma ma ọ nọ onye Abonima mama m ejere akwụkwọ so amara m ka ọ bụ ya ka ọ nụ mana ebe izizi eziga nwoke a bụ Ọka ka ọ bịala ọlụ ndị uwe ojii ọ bịakwuru nne m ebe a bụ onwe ụdị nghọta nya na ya nwee nne m dị ime nya nwapụo ozugbo ebe ọzọ ọ jere ọrụ bụrụ Owerri ịma na ndị uwe ojii na ebe ụmụ nwaanyị na-anọ anaghị adịkaba mma onwe ebe ọ je bụ ebe mama Obi kwere ụlọ ọ dị nke egwu kaba gbaa dị nke ebe mgba nkwa ụmụ agbọghọ ma nwee ụdị egwu va gbaa ọ bụ ebe na mama Obi kwere na ukwu ya edi egwu ọ wee magbu ya ozugbo tụrụ ya ime ọrịa nna gị nwoke odogwu ka ọ bụ o wee jide mama Obi kwelu magbu ya ozugbo mmanwụ pụọ ọdịime ọ rapụ ya ezigi ya ebe ọzọ na Kalaba anụkwa n'ụlọ na Kalaba tikwa egwu ọzọ nwee nwaanyị mana ọ da-akọ maka nwaanyị nke Kalaba ọ na-akọwa maka nne m na n'obi kwelu emesizie olu oge ọ katabara arụ si nọ na Owerri ka ya ga-anọ n'ebe ya nwere ana ka ya lụọ unu na Owerri mama ya nwere ike kpọkọta ụmụ nwaanyị na-abụ nyamana ya tụrụ ime mụ na nne m bi Obi kwelu na nne ya ebi nne Obi kwelu bụ onye Owerri nne m bụ onye Ọka papa anyị kpọkọtazi anyị ọnụ anyị bili n'ovu ụlọ ịma na ụmụ nwaanyị na nsogbu va na-erike mama Obi kwelu si na onye a bụ nke izizi maka na ọ nwere oge nwoke a ji wee gwa ya na ọ nwee nwaanyị ọzọ nne m si na oge onye a bịakwutelie nọọsụ ya na nwere nwaanyị ọzọ ha bụgo n'ụwa nọọsụ ọsọ ya nya mama m na mama Obi kwelu na-azọzi kere onye bụ isi mụ nwatọrọ Obi kwelu maka na nne m ka nna m bụ ụzọ wee jide tupu ọ bụ mama Obi kwelu mana ụmụ nwaanyị emekọtazie ebe a o sevezielu mụ na Obi kwelu okwu atọrọ m Obi kwelu ọ makwala m tọrọ ya mana mama ya emegie ka ọma nwee ike isi etu achighere enye ka ọ bụzi ala nyanwa bụ nwata ya atọ m ọ gwara ala nna anyị wee mekọtazi elu oge ọ na-akwado ọnwụ nye anyị ya na o nwee ebe ọ lụrụ ụlọ nwata nwa bụ diọkpala na anya ịghọtaga ada m ibe ama o nwezie ka Obi kwelu si wee chọwa ana
mụnwa ka ọ dị n'aka isi ya ọ dị mma na nke a ka ị welu. Nna anyị anwụzie mkpụrụ obi ikwelu na ka ị na-akọ ive na ya ọ ga-anyị ga-akata arụ anyị nwere ike lụva ụlọ onwego nke nna anyị lụ obi ikwelu na-akọ ive na ana mekete maka na azụ nna anyị n'ugwu Hausa amara m onwe ka ibe Hausa ya si metụ obi ikwelu na arụ ọsị na ya ga-agbago ugwu ọsị ya daalụ agbagobe ugwu Hausa rapụ ananụ obi ikwelu anọsị ebe ọ nọ n'ugwu Hausa ebe ọ nọ wee nụ nwunye mụọ ụmụaka meketezie nata n'ike wee bịa zọba ananụ ọ na-eke a na-akọ ibe na ya mana elesigo m achebe nyabana maka na ọmụnwa ka nna anyị kwa ka nna elekọta ana anya onye agbata na ị na-ege anyị na-abụ ntị na-asụ Anambra obi ikwelu a na-asụ Imo mama ya bụ onye Owerri mama m bụ onye Ọka mana nwanne m ka ọ bụ ọtago okwu amụ na ya na-ese ada asọ m amụ mana ebe nne anyị na-abụ wetara anyị unu nwa ka ọ dịzi n'aka unu amakụ unu ga-esi wee dozie iwego n'ibe na-eme na bie ọ bụrụ nke o si n'aka na onye ala abata ebe a na-eli olili na-eli ya sị na nsogbu ga-adị ebe a mana ọ ma esi ya n'aka nsogbu dị be anyị mana ọ bụrụ m ka o si n'aka igwe ekene gị Imodi ugbu ka m weghara isiokwu nnu naba ije kpọwasala m ugbu kọziela m ya ma anaghọ ala m nchiga kemme ishikpa na-eji ma ya megana eziokwu igwe etu a ka o si dị ọ na-ahụ nna ọjị gwa Chineke nna anyị kwuru ọjị maka udo nna anyị udo maka esemokwu nwanne anyị nwoke obi kwere na-eme ọdị eziokwu fụ ihu anyị achọghị ihe mgbaghara ana m achị ọjị udo maka nzukọ mkpọrọ Chineke nọnyere anyị ihe anyị ga-eme nga ya gaji ihu aha Jizọs Kraịst wee nwanyị Amen. na ahụ n'ọjị gbawa anya n'ọdọ ka anyị nọ ngwanụ were mmanụ nọ asị nwata gara mba dogbuo onwe ya n'isi nna ya agwaghị ya omenala ọjị dị mma ọkara aka nwaanyị echekwa m n'ike enwe mmanya ọkụ ọ dị mmanya ọkụ na ọjị a na-aga na iwe dị sọsọ ọjị ebe anyị bụ nnụnụ kama nọ mama wee ga nna ọjị onwe n'ibe a na-aṅụ ngwa hara nọ ihe furu efu na oge doma hara nọ mma ọzọ ọ dị mma daalụ n'ogo nwaanyị asị nka nkene gị maka ọjị a ego daalụ nọ na m ọ bụ na mmanya ọkụ dị n'akụkụ ya ma ọ magbughị onwe ya mana kọna na-ewetara onwe ya daalụ ibe anyị ji wee bịa bụ maka ana na-ese mụ na nwanne m nwoke ugwu ana bụ nke m mụ nwee lego ana were ego vanye n'ime akpa nwa mazikwana ebe ọ bụ ya ka anyị na-ekpokịta ma ihe menụ ị ya agbọ ya bụ ego werekwa ego a weghachiri achebe ka ya esi n'ala fanya n'ala nna anyị nyere anyị mana ana bụ nke a doghị anya ịgba niile ozogo n'onwe ebe m ji ekpochie gị ọkpọ na ayọ niile ayọ ka eji weta gị ọzọ mma akpochi gị
mmadụ ama enwe ike ilu ebe anyị akpụcha anyị akụ gị ịga kechie gị anya ịma na-abụzi ụzọ ịpụta ebu ebe a na-adị gbaba ọsọ uche gị dị ya mọdụ ime a mmenwu kara nke ime biko ka m gwakwa anyị ọgwụ na-alụ gị bikonu unu ga-akwanyekwara anyị ugwu eche m na ọwụ anyị na-ekwu okwu a unu nwa akpa agwa ka dike bi ụlọ wetuo ihe gbasara tigbuo zọgbuo n'okwu a wetuo na tigbuo zọgbuo unu wetara okwu a ka anyị lee ya anya ka anyị tinye udo unu abịakwa na-akpa agwa ka ụmụaka biko unu chọkwa okwu a gaa dịka anyị chiri kpee ekpere were ọjị akpa ekpere wetuo na obi ala biko obi kwere eme ọdị kwanyere n'onwe unu ugwu ndị dị mkpa na-akwanyere onwe ha nye na anyị ohere ka anyị leba anya n'okwu unu wetara anyị anyị na ebe a unu eburu okwu bịa ka anyị manye ọnụ unu abịakwa na-akpa agwa ụmụ okorobịa chere dị eme ọdị ihe m chọrọ ịjụ gị wụ ị gara aga were ala ree ala were ego fanye na akpa inye obi kwere chere dị ị chọrọ ịgwa anyị na ala nke gị ana bụ nke m amara m ebe ị na-ekwu ọ bụ nchọọ ịla anabụ nke m ka ndị elata obi kwere ike wee laa anabụ nke m ana m ayị ya la mana ya sị na onye ala na uche ya anabụ nke m nchọọ ịla ana lee ana tinye ego n'akpa obi kwere na-eti mkpu naanị ya anyị ghọtara ibe bụ iwu obi kwere ana nleba ana m onye okpotokpo asị ka ịbụ onye okpotokpo asị ka ịbụ a na-abụ nke m ka m mee ka o doo ya anya ndị be anyị si na agụgụ onye ibi bụ omee gịnị ọtọpụ ọkwa ndị be anyị na-eni ya ịma na ana bụ nke gị bịa ka jee na-arụsị ka ijee ṅụọ iyi anyị luo ebe a ṅụọ iyi si na ana bụ nke gị ife ọbụla mezi gị ma enwụsịa iyi a bụ gị nwa ma ebugo na ana bụ gị aga m aṅụ iyi ma anyị luo emọdị ịhụnanya ya mma aṅụ ya bụ iyi maka na o medoro okpukperechi m ana m aka ụka anyị dịrị aṅụ iyi obi kwere ịma na ịma aṅụ iyi ebe ọ bụ na ị na-aka ụka ịrapụ a na-abụ azọzina ya na ọ bụrụ ana gị ọ gụsịkwa ka ọra m n'ọnụ mma aṅụ iyi aga m aṅụ ya bụ iyi mụnwa na-akakwa ụka mana m ga-aṅụ iyi ma udo dị mma aṅụ ya bụ iyi maka na anyị si etu a na-adọ ebe anyị dọrọ ya na-aga mana anyị lụrụ anya na-alụsị nwa iyi alụsị ekele anyị ikpe onye ọ bụ ya nwe ana ga-adị ndụ onye na-enwere ana na-azụ ya alụsị egbunyu anya kedu ebe ọzọ a na-egbu agaghị m atụ isi ahụ olee ihe ndị Christian fada ga-agwa m na o megidere okpukperechi m nna anyị hipụkwara wee eziokwu mana gịsịkwanụ m kwuokwa n'uche eke m ọ bụcha akpa nne idu isi ahụ ihe ga-egosi isi ala agbuke gị ashi amaka gaa duo isi ahụ iji gosi isi agị nwe ala n'ihi na kpee ime ụdị iji alụgo ọgụ ọrụ eme mma eziokwu m niile ọrụ eme mma banye mmadụ ga-ewe eziokwu ha sowe ịdị isi ga-eme ha ekweta na oge nwe ala ga-adọ na isi elee ihe ndị Christian fada ga-agwa m ihe a megidere okpukperechi m esorobe m na ndị na-aga n'abalị agwọ ọgwụ dibịa
Aga m ebidokwa n'ihi ugbu a. Nna anyị elekwana ihe ga-eme ala ahụ. Onye nwe anwa dogwu ya dị mfọpụ iji. Onye ihe anyị kwughị Nna ya doo isi gbasa anyị na onwe anyị laikiri ya do maka udochi ya. Udochi ya nna anyị biko ụkwanụ shi o megidechara okperekpe ahụ anyị isi echela gị o nwuhe mmanụ chọrọ iji agọrọ onwe ya gọrọ isi Chineke amara akpala biko mara ya anya. Obi erughị m ala oge m ekwuru okwu adụdụ isi maka ihe ala ahụ. Emọdụ ka njọ ọbịa chi a iyi ọ ga-egbu onye nwe ala. O wee ka ị ga-esi wanyaba aghụghọ iyi egbu onye nwe ala. Akwa mụnwa na-eme ebe a nwee ndidi. O nwee ibe mbụ n'uche m chọrọ ime. Onye ọbụla bụ nwoke dị ndụ amaka ome isi ike nwere ụdị ego ị ga-egosi ya ọnọdụ ovu ebe. Ego bụ mma eji asụ ọbịa enyere nsogbu. Ọnwa iyi ogbuo ya o egbu ya mana mmụọ dị abụrụ anụ iji akpa ahụ. Amen. Akụkọ a nwanne gị nwoke na-akọ na unu ga-aṅụ iyi a ga-aṅụkwa iyi a ga-aṅụ iyi obi m anabataghị ya obi m anabataghị ya chaa ọ bụ na enweghị ihe ọjọọ nwanne gị nwoke bi n'obi ọ gaghị asị ka unu gaga ṅụọ iyi n'ala ịmakwa nọ nke gị a na-akụ ụdị akọ ahụ akọ dịkwanye m agwa gị anyị ga-amụrụkwa anya ka azụ ihe a oge eji ekpe ekpere anyị ga-etinye anya were roziri anyị were baịbụl anyị kpechie ekpere ike yọwa Chineke maka na ka ị hụrụ nwa otu a ka ọnwụnwa ghachiri eze and ọ bụrụ na anyị gbachie nkịtị ị hụrụ nwanne gị nwoke eme ọdị a nwanne gị nwoke a baki mutum ne wallahi kuwa Obiora ụjọ atụla gị ụtọ ụlọ osi chọọ ya nna gị ga-enye ya hụta nna anyị kwuru Douglas doga ele otu ede ka olu gị obi atọ ka na ma anyị ga-aga kọt wiki ọzọ na-abịa abịa Chineke aka ya ha chema anyị ga-arụgbu ha anyị gaa na kọt ndị kọt ekpebi ikpe ha chabiga anyị na chai ka nọ akụkọ ọma alaeze eze wọtukwen mọch doga bye Douglas nna ịnụkwa nwa kem asị wiki ọzọ na-abịa abịa izu ọkụ ọzọ ha kọọ anyị ekwe na ntị gọọmenti enye anyị ihe wiki nke a na wiki bịajenu dakuje kwoti agbụshigbo otere ya mara akụ ediri Chineke ọhịa wee ekpere Chineke zara aza wee ha ọzagune eze ekpe ya na kọtụ onye ọbụla mara nga ọkụ gbam saboda sun dame mu sosai mutum zai yi aiki ba za a biya shi ba ai it's not working aiki ba za ne wallahi ne ishi cana ne Ofonte. da ana ki sauri ko To. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless